cause I got something to prove. I gotta take what I hate and finally make a move. I think of you and all the shit you don't do. Well, I'ma make hella sure that I don't become you. I have no regrets, yeah, I'll tie up my chest. I'll never forget what it's like to be in debt. Been stabbed in the back bed, I'll show you what happens. Pass me the mic and I'll show you with action. I feel this pain, you already know. Turn that to gains, let my money show. I've got these things that I can't let go. Watch me turn this life into something that you can never own. Nigga ni shoto to agati wanya apota to agoso. In the Pentecostal church, where we read that hour, ne jenkutel mili. Agati wanya abaho he kuru mili lata. Hawechi emong taje jidende ajere na mili jeme hena. Woman wesha nunu mebie ya nyatunu no nenka mammo nyatunu nka akati wanyi jejeje loro moyo obuna ha wotara na chi hanefe ana ha gbamuro onwe ya ụgwọ harapu ya mana no chi agụgụ no chi nrafu mana ihe mere ha eji ha chọpụta ya gụọrọ anyị 2 Corinthians 4:4. Iwe ma gị na-ekwensu awụ ọgbọ ekwensu tọrọ gị tọrie gị isi ekwensu bụ chapini Chineke. He has every power. Chineke granted all power to do something greater than every human being. 2 Corinthians 4:4. 2 Corinthians 4:4. Ndị chi nke oge mere. Kanya nkuche nke ndị na-ekweghị ekwe buo isi n'etiti ha ka inye ihe nke oziọma nke ebube Kraịst onye bụ onyinyo Chineke wee ghara ịwakwasa ha. Gụọrọ anyị kwụrụ ọtọ ozugbo gụọrọ anyị Aịzaya 44:18. Ka ife ihe arụsị mere ndị na-efe ya. Isaiah 44:18. Hamaghị aghọtakwa n'ihi na arụsị etechiwo anya ha wee ghara ịhụ ụzọ. O techiwo obi ha wee ghara inwe uche. Ị na-asị mmadụ n'ebe ụzọ ọ ga-esi, ọ na-asị gị kere. Mgbe Jizọs na-agwa ndị asa na ebe nya n'ala n'unu ga-abịa ebe ahụ. Thomas si ya anyị si anyị nwere ebe ị na-abịa ma ọ bụrụ na ịgba anyị ebe ị na-abịa. Jizọs wee sị isi mụ na unu nna anyị unu aghọtabe na ọmụma bụ ụzọ ahụ na eziokwu ahụ na ndụ ahụ na onye ọ bụ na-esiteghị n'ụzọ ahụ na ọma ahụnata Chineke. Not through him no religion on earth can worship God because no religion on earth can know Christ. You can't worship God without knowing Christ. Impossible.
Ba tu cara fanya. Zonimaya. All Christ with an amamia dino. Now, mamma, go. Go up 1 Corinthians 3, 18 and 20, 18 to 20. I can't want my being and go one kaija or you and kaija nani. Nkaije erige election. Nkaije aquatum mado. Nkaije more society. Nkaije berarosi. Nkaije me haronine. Ditch. Nkaine meno. Yes, 18 to 20. Onye ọbụla ghara ịghọgbu onwe ya. Ọ bụrụ na onye ọbụla na-eche na ya bụ onye ma ihe. Ọ bụrụ na onye ọbụla na-eche na ya bụ onye ma ihe. N'etiti unu n'oge a. Nyaghị onye nzuzu. Ka o wee bụrụ onye maara ihe. N'ihi na amamihe nke ụwa nke a bụ ihe nzuzu n'ebe Chineke nọ. N'ihi na-edewo ya n'akwụkwọ. Onye na-ejide ndị maara ihe na aghụghọ ha. Ọzọkwa onye nwe anyị maara ihe ndị maara ihe na-atụle n'obi ha na ha bụ ihe nzuzu. Ọ bụ amamihe a ka anyị ji enwe ndọrọ ndọrọ niile imegide Chineke, ma amamihe a ka anyị ji agbara okwu Chineke ọsọ. Ọnya niile ị na-ekwe ka ị wee ghọrịa mmadụ amamihe nke ụwa, because na ihe kpuchiri anya ije mana nọọ mmadụ ka ị na-atụ egwu na ịda adị Chukwu egwu. Ọ iko ozowe ka ezinụlọ fụja ka o wee nwee n'ime ebe ị na-apụ iko ka Chineke bi. Onye na-erekọdụ aha gị ka ị nọ n'iru ya akwa iko. Ụbọchị ka ị gaa ụka chinye aka elu, ụka abụkwugokwa ihe a na-ahụ n'ụka tata. Ihe ị ga-eji mara na ahịa ga-aghọ ọtụtụ ndị mmadụ because na Chineke n'onwe ya debere nkọcha, debe ngọzi, debe ndụ, debe ọnwụ, si gị were ndụ ka ị wee dị ndụ. And any choice ị mere na ndụ a Chineke permitted gị to go. Isi na onye na n'ihi, he permitted you to be destroyed and condemned. Isi na ị ga-aba uru, ị bara onwe gị uru. Chineke nyere gị aka ịba uru. O debere ihe ndị a ka ị make a choice. Gụọrọ anyị Deuteronomy 30:19. Yes. 30:19. Na-ege ntị ọfụma. Emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa. Emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa. N'ọbụ ndụ na ọnwụ. Ngọzi ahụ na nkọcha ahụ ka m tinyeworo n'iru gị. Ọ sịakwa n'iru unu, nọ n'iru gị individual. Gị rọrọkwa ndụ ka ị wee dị ndụ gị onwe gị na mkpụrụ gị. Then ebee ka ị ga-ahụ ndụ? Where is the land? Ebee ka ndụ? Gụọrọ anyị 1 John 5:11 and 2. Ihe na-egosi ụkịta ka ịfụ n'oge uji aka gị n'onwe gị niile. Maka na ụwa na oge na-abịa mgbe ị ga-anwụ fụọ n'ụwa. Ọ bụrụ na ị mara Jizọs wee nwụọ afọ ịlagokwa, chọọchị ga-akwakwa ụkwa nke ọma bụ abụ niile n'isi gị
ịnakwa n'iyi ma ọ bụrụ na ị nweghị Jizọs wee pụọ. Ama ahụ bụ nke a. Na Chineke nyere anyị ndụ ebi ebi. Ndụ ahụ dị n'ime ọbara ya. Onye nwere ọbara ahụ nwere ndụ ahụ. Onye na-enweghị ọbara ahụ enweghị ndụ. This is the truth. Onye ka nsị na Chineke nyeworo onye ọbụla aka. Jizọs na ndụ a ị ga-ejeriri ọkụ a na m ga-anarịrị. Chineke edoziere mmadụ ọkụ. Ọ ha ka o nyere ọkụ ala mmụọ. Onye ego ọkụ ala mmụọ. Ihe Chineke edoziere gị ma alaeze Chineke. Iwepụtasị na ikpere arụsị ka gị mma. Na ị gaghị achọ alaeze Chukwu na arụsị ka ị ga-achọ. Na ị gaghị n'ịbụ ọkụ society. N'ịgwọ ọgwụ ego. N'ịga n'usoro niile nke ị na n'iyi. N'oge ahụ ka gị mma. Ị ga-emekwa ụwa enjoy. Mana ụwa ga-esi isi gị. Ụwa ga-emeri gị. Ụwa ga-esi elu gị. Ụwa ga-ekpuchi gị. Chineke nyekwa gị ike niile. Nye gị amamihe niile. Ọ nọ na-amalite okuku ụwa. Gwa gị otu njedebe ụwa ga-adị. Dee akwụkwọ anye gị. Isi m n'ibu ebo na-ege nkịsa mana o nweghị ije okwu Chineke mkpọrọ. Ụfọdụ ji na-ekpere mere chi. Ndụ ha niile bụ ekpere. Ihe niile na-eme ekpere. Agwara m unu na ihe niile ọ bụrụ na ị nwee Jizọs na ndụ gị ma ego ị nwere ma akwụkwọ ịgụrụ ọnọdụ gị niile bụ ihe ndaba mere gịnị dabara gị. More blessing. You don't have blessing of God. Onye ọbụla nọ n'ọgbụgba ndụ Chineke can never have a blessing. Blessing still from Abraham. If you don't have Jesus, you can never receive the blessing of Abraham. You still remain in course of the law. Ihe anyị na-amasaka Chineke anyị sị na anyị na-akụ ụka ọ bụ ọkụ ụka ka anyị na-akụ. Ihe anyị na-eme religion. Onye wee ekpere m niile ka Chineke mee ka Sambat. Gọbụ ka Chineke rezie Sambat above social club and social religion. Ka Sambat nachihe to the normal body of Christ to attract blessings and favor, healing, deliverance and salvation, good health to every member. Open here our prayer and the God will answer us. Sambat must change. As you know, I'm not 2 years over that one. I had a video goes your man, I can a video go. Macano, where I'm by the Rosomana, near. I ain't Asia, Nambai gave video goes your man, who can have for you, the Bamaganana. I ain't video Joma, Jabo Joma, no. Oh, when they get it for years. Ndia konoba ndị obodo ahụ dịka arise ya Chineke pụpụta ka egbuo ya witness shotgun igwe na ndị niile na ndị PG ha ncha niile dị n'udo ihe niile a na-eme ụlọ ọgwụ ha rụchara ewechaa na ụlọ ọgwụ ha karịa karịa health center amaghị m aha ọnwụ na aha ụlọ ọgwụ emebi ha wee nye ha data ahụ ụlọ ọgwụ si nọ nke a ka a ga-amanage so na ha akarịgo nka so ihe niile a na-agbafu mmiri aghara n'ihe the AKC lụrụ so many things. Otu a ka Chineke ga-edebe n'obodo a from any bondage in the name of Jesus Christ. Ka o si na ndị nwụrụ anwụ bilie ihe ịrịba ama Chineke nyere anyị na ndụ abụ mbilite n'ọnwụ nke Kraịst. So ihe ọbụla ọzọ ị na-achọ atụ ihe ịrịba ama bụ ihe ga-edube gị n'ọkụ ala mmụọ ịna n'ihi. O nwere one subtleness Satan ji wee kee ndị Igbo agbụ mostly ndị Igbo. Get the subtleness. Ndị mmadụ mejọrọ Chineke mgbe ha na-efe arụsị na-eme ihe arụ niile dị iche iche. Iwe Chineke dị ọkụ dakwasị ha o chere ụmụ ha. Ya na
Osine ekwensu jia. Ojepetuare ekwensu aja. Ekwensu ekechite bi oge. Jishikwa yike. Or release it to somebody. Something guy way here. I see not because of name and God permitted all these things to deceive you. Because the nature can deceive you. Oh, we go preach you. Oh, Satan nothing. Satan make anything. Oh, where will preach? On the here, the Kagichi Mama, it you ready? On the here, Uchemegbue, it you ready? Gwejoa. On the here, the Kagichi Mama, it you ready? Gwejoa. On the here, the Kagio. Ijureni gwejoa odi onye dekage onye mmeri Jesus onye mmeri Jesus onye mmeri sọsọ gị gachi n'ime ndụ anyị niile onye mmeri Jesus onye mmeri Jesus onye mmeri Sasagigati Lani Sikwenile Onye Mary Jesus Onye Mary Jesus Onye Mary Sasagigati Lana Tinile Onye Mary Jesus Onye Mary Jesus Onye Mary Sasagigati when I got in dozo. Kelechine keni habalia. Kelechine keni humango. No binago. Kelechine keni is a bad church. Kelechine keni hebudo bianyamad le. Kelechine keni hoku yankano na bada. Kansi chine kenyani votu to ebodu. Aye bena Jesus. Amen. Wakayo chine kamara komera yebe. Nuzo ni nice way ya uzo. Uzo ni nice way ganje megide ya. Uzo ni nice way na dagi mazunke chineke. Uzini mpedi nile, nidamba nile, uzo nile, ukaisi wegana, iduchu, nichondwa. Uzo nina ise teki aleze chineke for granted. Ka chineke mena ye. Komo arai, na isunye isi na boundary nile, nke ihe ọjọọ. N'ọnọdụ niile nke ọnọdụ niile zirụla ya ebere. Komeru maka ya ebere. Ko maka gị niile afọ. Yo Chineke ebere n'isi ha. Mo ezinụlọ gị niile. Yo Chineke ebere n'isi ha. Ọnọdụ gị niile. Yo Chineke ebere. Ka Chineke mere anyị ebere. Ka Chineke chegharịa uche ya n'ihi ihe ọjọọ na-eweta. Chineke bụ onye ọmịiko, onye nwe ebube, onye ọnọdụ ọma niile sụcha anyị dị ka akwa. Ka ajọ omume anyị pụọ n'ime anyị. Ka ọ napụ ọ ghara ịnara anyị mmụọ nsọ ya. Ka o were mmụọ nke a nwere aha ya kwagide anyị. Ka anyị gbanarị ụwa niile dị iche nwe mmemme ha na-eguzo onwe ha. Mmadụ ọbụla ga-asị na ọgwụ bata ebe a. Angels of the Lord shall neutralize them and keep them empty. They can never succeed. We spread all over the whole environment by the blood of Jesus to conducive the whole atmosphere. Everybody we participate in the gathering, in the ceremony, this family, in the name of Jesus. Jibiani rogi papa onye nyagam
O nwere ihe mere ji bịa n'iru gị eze m onye inye aka m. My helper, oh, my helper, my helper, oh, my helper. There's something that makes me come into your presence, my helper. There's something that makes me come into your presence, my helper. My helper, oh, my helper, my helper, oh, my helper. My helper that makes me come into your presence, my helper. Onye nwanyị na Chineke ka ike niile dị n'eluigwe n'elu ụwa n'oke osimiri, mmụọ niile, chi niile, alaeze niile, ihe niile a na-ahụ anya na ihe niile a na-ahụ anya, ihe niile na-eku ume na nke adịghị eku ume, ihe niile gbara ọchịchịrị na ihe niile bụ ihe, ọnọdụ niile ma mmadụ ma anụmanụ, ụbọchị na izu na ọnwa na arọ, ka ha niile kpọọ isi ala nye Jehova, n'ihi na Jehova ekewe ihe niile, ka ikpere ha niile bụ Jizọs, ka ọnụ ha niile kwupụta na Jizọs Kraịst bụ eze, ka e wee too aha ebube Chineke onye naanị ya bụ Chukwu. Nara ekele onye nwe anyị n'ihi ngozi abalị a. Enye m ihe niile nọ n'iru gị n'abalị a n'ezinụlọ a n'aka gị n'ihi mgbapụta nke sitere na Kraịst Jizọs onye nwe anyị, n'ime ọnọdụ niile ka ị bụrụ anyị Chineke onye nwe anyị na Chineke nke ebere niile, n'ime ihe niile, n'ime mkpokọta bara ụba ka anyị bụrụ nke gị. Onye ọbụla echegharị n'ezinụlọ a ka o chegharị echegharị, onye ọbụla n'ebe a na-echegharị echegharị, onye nwanyị ka o chegharịa. Anyị na-achọ ka mmadụ niile bịaruo nchegharị ka o wee dịrị onye ọbụla na mma. Chineke onye nwe ike na ume, onye nwere mgbe nye ọnọdụ ọbụla, isi na ị ga-ebibi arụsị niile n'obodo niile. Chineke bibia arụsị n'ala Igbo niile, bibia arụsị n'ala Isigwe, bibia arụsị n'ala m si n'ime bịa, bibia arụsị n'ọnọdụ niile gburugburu, ka ndị na-ekpere arụsị chegharịa, ka ha wee hụ ọdịmma, ka o wee dịrị ha na mma ebi ebi. N'ezie aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Shabiga eme ebere nke onye nwe anyị emeri ka aha gị dị nsọ, ka ala eme ihe na-achọ ike si eme emekwa anyị ya emekwa para anyị otu anyị si kwara edubana anyị n'ime azọpụta anyị n'aka anyị n'ihi na eze anyị kene onye nwe anyị nara ekpere anyị ka anyị niile ya amara onye nwe anyị Jizọs ịhụnanya na mwekọ nke mmụọ nsọ nyere anyị ugbu a na mgbe onye nwere ịgba ama mmadụ na-abụ ịgba ama maka mama it is not easy. It is not easy. You leave your child or be with the mother. Okay, man. 1970, many of us had been born. And I 1 year, and I come again, over 2 years with each other. From myself down to the no matter what happens to anyone to me, that woman complicated all in my life. She made it. I pray that you will replenish our soul and bring her to our care in your bosom, in the name of Jesus. Amen. Thank you very much.
na mgbeja nwanne m nwanyị onye tọsịrị anyị onye bụ onye izizi kpọpụrụ m township mgbe anyị nọ na be nna anyị ahụ na nwaanyị na-agba mbọ dịka ya onye maara ihe n'ụzọ ọbụla ọ na-anụ ihe dịka nwoke si eme ihe ahụ na onye dịka na tata mụ na nọ n'ime ya onye nwaanyị gbasiri ike n'agbanyeghị na osi na ezinụlọ ogbenye wee pụta ọ maara akwụkwọ onye bụ the first typist e nwere nzukọ n'ihu atụrụ mgbe agha besịrị ọfụ ya na-aga along the road n'ụzọ a wee pụta typing machine wee mere ya ka onye nwere ike ndị mmadụ na-abịa around the place ka onye nwere this typing machine isikwa amaghị ihe bụ typing machine it was there for a long time wee bute that typing machine sachaba ya sachacha ya tụcha ya mmanụ wee buru typing machine gaa n'obodo ugwu isikwa oge ahụ ya je ọ na-ataịpụ akwụkwọ isikwa niile agba ya okirikiri ya na-enene ya enene mgbe ọ na-aga skuul as a girl onweghị every year ọ naghị egotere anyị souvenir bucket oge ahụ very fast runner isikwa anyị anya mgbe oge ahụ na-enwe afọ ezinụlọ ọbụla bucket batara enwere bucket mmadụ ezinụlọ ahụ gboro oyibo maka na oge ahụ ya na-eyuzu clay pot very clay pot and every other thing. God knows this my sister. Oh my God, oh the niile ka na-eme until the day ọ bichara even my sister bụ onye izizi kpọbatara onye ọcha na ụmụaka a kpọrọ ndị ọcha wee bata na be anyị anọgide na-ene anya na-asị oge ahụ we are living in thatch house ya kpọrọ onye ọcha bata n'ụlọ anyị amaghị ebe anyị ga-enyeme ndị ọcha oche anyị kpụpụtara ndị ọcha oche n'iro ebe ndị ọcha ga-etupu n'oche ụdị oche gịnị ka anyị ga-etupụtakwara ndị ọcha oge ahụ mana nwanne anyị nwaanyị a abụghị m onye dị etu a ya mechaa n'ụdị ya na di ya bi kọmpaụndụ anyị na-ene anya anyị bi ebe a ọ mbọ ya ya na di ya o kwere maka kọmpaụndụ maka di ya na ọganihu di ya jụọ akwa a na-anwa n'ụkwụ we were against her ị na-enekwata onwe ya anya ị na-ete ha ude ị na-ama ha akwa maka di ya na ịhụnanya o nwere n'ebe di ya nọ mana anyị ji n'aka ya mara n'ụwa etu Chineke si mmadụ bịa ndụ ịgụ aka oji bịa ndụ so nwanne anyị nwaanyị onweghị ihe ọnwụ na anyị chọpụtara n'aka ya bụ ihe nwaanyị na-eme asịrị but I was etu m nọ kịta anọ m ebe a na na-enene ozo na-ekwe papa m mkpa n'onwe ihe ga-eme anyị atụwo ime n'ụlọ igosi oge ahụ ịtụ ime na-ewu nwaanyị mee ihe ọtụrụ ime ya akwụrụ n'iru papa m etu abụ na-enene ya ọ na-agwa papa m nwe ihe ga-eme anyị atụwo ime nkuke na anyị ga-mgbarịrị mkpa ịwụ na ya apịrị ndụ bie ndụ ga-enye ezinụlọ anyị ozugbo maka papa m bụ ezigbo onye ụka papa m so na the pioneer of Anglican church in this community ya kwe ya nkwa amezuo nkwa ya so n'ihi ya onweghị ihe a na-ekwu n'ihe gbasara nwanne m nwaanyị ana m ihe Chineke ekene n'ebe ọ nọ mgbe arụ yabara ya na-ayaba ọya 1978 onye a na-agbata ọ yabara ya 1978
How many of you were born in 1978? No, nogide. Where no more time and don't do what time. In short, here in the Mekitabe, I get in where I'm going. No, there, none to any either. Nina, away in your owner. She didn't Nakaya. Oh, I know that for brightness. Oh, but I have home. So when you get in Nakaya, I am with that. I know very great. And I see that a character. Thank you. Thank you very much. Even for me, without knowing her, immediately I saw her picture. I know that this woman is a strong woman. The people show him as a hard woman. When you watch him, it's a hard woman. So we thank God for the life. For Chineke goes here, Ndinine, Omakaya. How will Maya? How history can you believe? One of where my mom is with now go to come Naya. So, when I then on that, I'll be here as a cabana. If we ain't making it, you will marry. You're getting a man. Oh, by hand. So, I think I can take your mind. You can go to an hour. Go to an hour. Jesus Christ, I tell you that everything you are and then I never know what Jesus from Babakaya. I hear who you are, I'm magic, Kachinaka watching this in Aka with Kaya. Oh no, when I read it, Jesus Christ, and then Agabalako, Ilak, Ibunanya. Because I told her when I can look at the eye. Maka Ohereke Chineke area. Eji we kworo n'etiti ona. Ihe karịrị 3 hours. Ọgwụ ọtọ. Ọtụtụ n'ime dali. Welcome sir. Even in Equalita, but I not Ochemegbue. Because a very agent should not get the road to get up on the wrong. Never get support and a Jesus. Because I enjoy our neck and then the Anglican communion needed. They were on Bonareva and Abalea. Where so you know Capalia. I was. You are more from my own opportunity than from Madam. But I'm going to prove me. Macadonia could be Madam. She didn't go to do. I know should read up on their who walk away and ever another. Me, your Magamera, you need it. Now, Jesus. Because I know can then in the bar, this year, Nugu. This is Lagos. This is Abuja. Now, my uncle Kisi, where they will tell back. None of that promotion. No, did you got that go? No, no, go now 1 minute go away. Now, is it mommy? Yache Koma, and let's leave. I know should know that. None of the should check Koma. Now, I got people know. There we get to patch up on her. Obolozo de Rubision. Mona Gobara. Oborona Gobara. I get Rubi Radical. I can Pali Boku. Oja to Boku. I ain't a guy on your own Abalea. I ain't never spy by tomorrow. Oh, it's so good. Here I know you want Yabakan also.
maka na onye mmụọ nsọ mama nnukwu ya ofe akara n'ụlọ maka mmụọ osi nwere ike ịbịa n'abalị ị na-anya ị ga-afụ ndị pandị nọ n'akụkụ geeti onye anyị ji igwe okwu ya wee na-ahazi ọnọdụ n'abalị ya ịnọchiri for local government area DJ Wise bụ onye gbara ọfụma gbakwara ihe ọ na-eme DJ Wise ọ na-ama ma ndị pandị aka na-ama ma ndị rekọd maka na ekele ọlụ eke agbụrụ idebe agwa mana enwere eke na ọfịa anyị fụkwara Chiemerie the other side. The director of the band on our side, Uchemegbue. Chiemerie is no longer a kid as far as gospel band is concerned. Chiemerie Umebani'S band, performer musicians employees of Nigeria, Uchemegbue chapter. I am with you when he came back. Badiyaga, I am here. Kako Potamarani, Gumakaro, some man. Don't bother, Alalu. They are from the Pog, Hadran, the Win. Fugam. They are for Gamos, whatever they are most of what you book when you're a moon here. Like an event in our member. Oh, Papa, you Prime Minister, and Bob. What a work up and everybody. That's the other issue. I am a good make us sure now. He did it. Make sure that it does so kind Hey,
onye na-apụta ife a ọ bụrụ karịsịa onye na-asị m na ị ga-adị ka echi echi a na-abụ abụ ọzọ bụ iwe me ọzọ bụ iwe me ọzọ bụ iwe me lelere ọzọ bụ iwe me ọzọ bụ iwe ọzọ bụ iwe me da church wa ya motale bonaka asa biweme asa biwe asa biweme akoshonde asa biweme sonita wata furogonada fugodada akapala kuliako ile akụ egburu onye kpara akụ ọka ọ dị ọka o si mee ọ ife egburu ka a na-eme n'abalị a anyị na-amụrụ ọmụma anyị abalị wee na-agba osi anyị n'abalị a na ụdị isi aje nke ọma na alaeze eluigwe ọka bụkwa anyị na ụmụnna anyị ụmụnna ikwu na ibe enyi ndị ọgọ nwanne na agbata obi ọka kwa anyị taa n'ebe a n'abalị a anyị fụrụ mmadụ dị ka Abuja mgbe ọ bịara ihe testimony and the touched maka mama anyị ọ dị very very touched Abuja ka o si na-adị ebe anyị na-asị ka sie n'Chukwu wetara Chukwu wekwara Jehova ga-eweta ọnọchi ya ọ ka gwa mụ na ọga m kpọmkwem mmiri ewu iro na mpago tu ọfụma agwa ma bụrụ n'imi otu onye a na-egbu nkara obi ọ bata obi ya alụsị bụrụ onye na-eyi anyị ma dara ndụ mkpụme nwara ibe ihe efomana kocha efere odo mmiri osisi eji ama atụ isi nkịta atụrụ atụ na-agba ụjọ mmiri ewu iro oke azụ anọ m na mme anọ m si ime roden tụkwasị gị okwu wee tee gị mmiri nsọ na-abụrụ elu akụ ma ọ basịlị bụ anyị soro ya aha na-esi igwe Oliver Okefi onye ọ ga-adịrị mba igwe zuru ezu igwe chizuru echizu anụbawa na-eme oke azụ anyị na-ekele ka anyị na-asị na ọ ga-adịrị gị mma ọ gị si n'ụkwụ pụbara nwere iwe na-eme Enugwu izizi nkere n'ụwa oge kpọmba Enugwu akarịa kpọmba AIT ọ bụrụ iwe ụmụaka oke azụ anyị na-asị gị ndọ dere ebe ezu ọhịa m odegwu ichetekwara egede anyị na Abuja ichetekwara ka o si adị na Abuja mgbe anyị nọ n'okpuru ekene aba ọ bụrụ iwe ụmụaka anyị bidoro ebe so toga ebe abụ ministri anyị kụpụ sawasịa nke anyị ekene aba ibute oche asị gị dekwa anyị ekene aba n'ụmụ sotoria ebechaa anụ ọgụ wuru mmiri ose chụọ ndị bịara wo kọmishọn ọsọ gba everywhere na anyị bịa n'ụgbọ anyị nna ya Chineke ahụgo m n'ala eze eluigwe na consideration ka eji agị ọrụ maka ihe emetere nna ya karịrị ihe riri nne oha ọsọ mkpara onye gbara onye nwanne ya anyị na-aga ekele ọlụ eke otu a ka asụsụ dịkwa n'iche n'iche ọ maka na asụsụ dị n'iche n'iche ka anyị jechaa MC na Nkanu pụta n'ụzọ wee fụ tomato amara m ụbọchị bụrụ Satọde si ka gotere nwunye m ka ọ dị na mfe ma jụọ nwaanyị tomato bụ ego ole ọsụm ọhụ 700 ọhụ 600 ọhụ 350 na meela anya ozugbo tomato ka m na-azụ ya ka ọhụ maka ama m ihe ọhụụ na be anyị ọ mgbe anyị ga ndị mara na asụsụ dị n'iche n'iche nwanne ịmụ ihe ọhụụ ọ baghị uru dịka ọwụwa ya kọwa biko anyị na-ekele ọrụ pụrụ iche afụrụ m ka mmemme a si dị mmemme a chịkọrọ na-ajụzi ihe ọ bụ akwamozu ka Jos chọọ ime meriment mụ atara bebezu bụ ihe mara mgbe m tara bebezu bụ las na wekip ihe nke a etikwara ero iko
na ọ bụrụ otu a onye ka nka ya nwụọ na-eka nke 120 years 120 years 110 si na akpọ m n'ụdị mmemme a ọ bụrụ ụdị nke nkara na nkarụ bọcha anụnwa tagbuo onwe m n'afọ na na-ekwu okwu ife osi rie ihe tiri akwadozi ifo ihe ga-ama m ka ihe ụtụtụ ka onye abalị mmemme nke a chịkọrọ aka pasakwara m helikin like 4 bottle m na-ewoda ihe a na-eme a na-aga n'anya ya biko aga m akpọlite DJ Wise mana achọrọ m ikele onye vidio a na-ese vidio agbara ngụrụ magharị ọfụma onye vidio a a celebrity today ya he's not just a video man ọ kụkwara egwu so many egwu ị gaa n'abọ na o nwere so many abọ ị na-awị ara ya ka njije n'azụ ụlọ were chaa anya onye nwe egwu ahụ onye akwụghị ya na ego box ego onye abara gị afọ mbido bride ihe ọ dịka nwe ka esi hụ ndị bịara ebe ahụ afọ mbido bride fashion designers and the decoration ọ na-eshipe esi n'ahụ otu DJ Wise bụ onye wụ number 1 n'Otu River as far as egwu record dị concern. DJ Wise the way adịrị gị mma nwanne ihe a ibubu ya ka aṅụ gbara ị na-ezo nso biko anyị na-asị gị nnọọ aka na-elotakwa na ndị neighborhood watch nọkwa n'etiti anyị na-echekwa anyị ndị community policing biko egwu unu dokwara ọlụ edokwala ala ma ọ bụ n'elu ma ọ bụ sa agbala chacha mmadụ emela ọ na-ekpasa arabi ike aka ihe dịrị egbu ọda alụkwakọ ọkwago biko Chiomerie anyị ekele gị na-agba nke mbụ ihe mere anyị na-agba nke mbụ mara ezigbo mma ọ dị ka nlọ do na nlọ dị bụ ụzọ na-abụ ọ were nle ya ọwa ịlọcha na idizi ihe tinye nlọ n'ụwa ịlọ nlọ ebe ịlọ n'ụlọ elu na-aghọ ụmụnna gị ego na nlọ na-aghọ ụmụnna gị ego ebe ị mara ụlọ enwero dị ma ụlọ enwero lete like duplex ụlọ ajọ ọcha ka ibi ị gachala nlọ na-alọ nlọ ebe ị nọ n'ụlọ elu na-aghọ ụmụnna ego iteta n'ụtụtụ nweta onwe gị na spring bed ihe ite mere iji nara ụra n'ụwa ka bụ ụra na-adị eme mana o nwere nrọ na-eme reality achọrọ m ịbụrụ ụkọchukwu mgbe ọ na-ekwu okwu mana emezi ka akwụsị ka nkwanyere ya ugwu o nwere nrọ na-eme ị nọrọla lụọ nlọ ebe ị na-ala n'ụlọ nwamịrị gụba gị la nlọ i wee si na bed bilie la nlọ banye na bathroom la nlọ bido nyụwa nwamịrị la nlọ ịpụta n'ụtụtụ iwu ị ga-ahụ nwamịrị na bed gị tara ya n'abalị a nọọsụ nwa ya n'abalị a mụ nwere na nlọ maka isi na ife dị ụtọ ikwu ife ọ na-atọ ka ya anọ m na nlọ mbịa nwụọ gaa alaeze eluigwe na nlọ ruo alaeze eluigwe Chineke sị na m ga-anaghachi n'ụwa na m arụchabeghị ihe bịara ịrụ na nlọ on one condition nsị Chineke ke condition ahụ sị na m ga-aghọ ndekwu ọkụkọ wee naghachi nsị na m enwere option na-achite n'elu ụwa na nlọ ọkụkọ ekwensu kpọpụtara bido chụgharịba m bido gwawa m nkwa eme aga m azụrụ gị ukwu George ọ bụkata mkpenda obere oge mgbe m ga-eyi akwa na nlọ asị nnekwu ọkụkọ efu mmụọ zụrụ nji chọọ iyi akwa na nlọ ofu akwa yiri paa ihe na-arụ na tem ụgba ka ntedezia ọ bụrụ nnukwu igbo nshi ka m gbara n'ebe ọsọ gị bụrụ nwoke bụrụ nwaanyị iyi akwa na nlọ nshi ka ya anyụ tara ya n'abalị ya ka akpọbara DJ Wise ka anyị na-agagori DJ Wise ọ ya bụ thank you.
aba n'ilu.
so busy that time. I get it. Like, if I want to pump and I'm going to see, I tell you what I need to eat. I don't want to I was really very busy. I ate that garri and I'm disturbed. Where I come to get it. Because I decided. What are you doing?
Eyes. You will not suffer again. You will not suffer again.
So, I got my gun and my gun. Two of the service program. When you want you know, you don't know. Beatrice, maka Umebani'S. I sit down to my sobi. I am wearing a chineke. When they end the area, go with the Italian and this saw the zoke. Na nkelibe onye nwere ike n'ebe ọnwụ dị anyekwa anyị mmeri site na mbilite n'ọnwụ nke Ọkpara Jizọs Kraịst. Kee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze eluigwe gị. Ka ụwa ghara imeri anyị, ka mmekọ nke eluigwe ghara ifunarị anyị. Mee ka okwukwe anyị dịgide n'ebe Ọkpara gị nọ, onye bụ mbilite n'ọnwụ onye nwụrụ anwụ na ndụ. Site na Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị. n'ọnwụ na ndụ ka Jizọs kwuru. Onye na-ekwere na m ọbụna ma sị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwerekwa na m ọ gaghị anwụ ma ọ na-eruo mgbe ebighị. Stanza 2. Anya m abụọ ga-ahụkwa ya, ọ bụghịkwa onye ahụ.
abụọma nke dịrị ofufe a abụọma nke 39 Psalm 39. Site na Mkpughe 7, chapter 7, 9 to 17. Mgbe ihe ndị a gasịrị, mụ onwe m wee lee oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, ndị si na mba niile ọbụla na ebo niile na ndị niile na asụsụ niile pụta na-eguzo n'iru oche eze ahụ n'ihu nwa atụrụ ahụ. Egbokwasịworo ha uwe mwụda dị ọcha, ịgụ nkwụ dịkwa n'aka ha. 10. Ha wee were oke olu tie Chineke anyị, onye na-anọkwasị n'oche eze ahụ, dịkwara nwa atụrụ ahụ. 11. Ndị mmụọ ozi niile na-eguzokwa oche eze anọ ahụ nke ndị ndụ gburugburu. Ha wee dakuchie iru ha n'ala n'iru oche eze ahụ, wee kpọọ isi ala nye Chineke. Sọl si, Amen. Ngọzi niile na otuto niile na amamihe niile na ekele niile na nsọpụrụ niile ike niile. Amen. Otu n'etiti ndị okenye ahụ wee zasị, ndị ebokwasịworo uwe mwụda ahụ dị ọcha, ha bụ ndị olee ebe ha si bịakwa? M wee sị ya, onye nwe m, gị onwe gị matara. O wee sị m, ndị a bụ ndị na-esi n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, mekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ nke nọ n'etiti onye eze ahụ. Ga-azụ ha dịka atụrụ, ga-edurukwa ha gaa n'isi iyi nke ndụ mmiri, gaa n'isi iyi nke ndụ mmiri nke ndụ. Ekpere mgbe anyị na-abụ abụ 249, abụ nke 249 na-adị ndụ okwukwe n'ime ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Kwee ka ndị niile okwukwe ha dị na gị nwee mgbaghara n'udo, kpụchaa njọ anyị niile ka anyị wee fee gị n'obi umeala. Kwee ka ndị niile na-eru uju tụmadị ezinụlọ Beatrice nwee ezi ntụkwasị obi ị ga-elekọta ha anya dịka nna ha, site n'ibutere gị mkpa ha wee mara nkasi obi nke ịhụnanya gị. Nyere anyị aka anyị na-arịọ gị n'ihe niile anyị na-enweghị ike ịghọta, ka anyị kwere nwee ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ na mgbaghara mmehie na mbilite n'ọnwụ na ndụ ebighị ebi. N'ịhụnanya gị ka anyị wee site alaeze eluigwe gị. Ka anyị niile rịọ amara na onye nwe Jizọs Kraịst, ịhụnanya nke Chineke na mmekọ nke ndị nsọ. Abụ anyị ga-eji wee nụ okwu Chineke dị na peji 9, abụ 239, abụ nke 239.
Jesus, onya dema, onya dindora kaka, onya dema, obune dindokwa, aka, onya dema, chukoma, onya dema, oko, oginyela nyi Jesus, onya dema, onya dema, onya nyera nyi Jesus, onya mbapota, ezi Chineke mo. Makandoi. Banyawai babu na iba korebe madunguru. Oka adoba ya kanante. Bonde dendo. Ndine che no nwa ga ha bia. Kai we mata imeru ihe n'oge. Dika na lubocha onye ka ọ na-abịaru nso. Maka na nwa onye ma echi. Anya ayo gị na mgba ehihie a. Ka ike nke mmụọ nsọ gị gbadata n'ime ofufe n'ije ozi a. Ka i wee dọrọ otu mkpụrụ obi wee nye na alaeze gị. Onye nwanyị megharịa eche na mmụọ otu mmadụ ka anyị wee chọwa ihe nke eluigwe. Ekwela ka ụwa merie, ekwela ka biko nna nke ebere. Anyị ayọ gị na dịka anyị nọ n'ebe a, mmụọ na-adịghị ọcha ọbụla, mmụọ na-emegide okwu gị, mmụọ na-arụ okwu gị ụka. Let that power from on high crush every power that is not of you. Mmụọ ọbụla na-esi n'ebe ị nọ ka ala ya n'ihi na mgba ehihie a n'ebe a n'aha Jizọs. Aka na ntị iji wee mee ka mmadụ gazie ụzọ. N'ihi ya anyị na-ekele, ana m ekele the vicar of this parish, Amome. Anyị na-ekele unu, the Reverend Miss Amome. Thank you so much, my big friend, my brother, Reverend. Anyị na-ekelekwa nna anyị n'ime Chineke n'ebe a, Reverend Canon. Anyị na-ekele gị enwelu. Thank you so much. Na-ekele mmadụ niile na-asị ka mara nke Chukwu n'ịhụnanya nke Chineke ka ọ gaa n'irubara anyị niile ụba dịka anyị na-ege ntị n'aha Jizọs. Na okpu oge anyị nnukwu ka anyị lee anya na John chapter 9 ka anyị wee mara ihe Chukwu na-agwa anyị na mgbe ụtụtụ n'ala. It's not our prayer, but Jesus ga-ewe ike bịa ebe ọbụla
and bobula. So kailanya na John chapter 9, 4 and 5, 2 verses. Kai we fun ihonye wa cholo na kai ụbọchị fọdụrụ abalị na-abịa mgbe ọ dịghị onye ọbụla pụrụ ịlụ ọlụ mgbe ọbụla m nọ n'ụwa abụ m ihe nke ụwa. Haleluya. onye zitere mgbe ụbọchị fọdụrụ abalị na-abịa mgbe ọ dịghị onye ọbụla pụrụ ịrụ ọrụ mgbe ọbụla m nọ n'ụwa abụ m ihe nke ụwa. Onye na-ekwu okwu a? Jesus Christ. Ha na-aza azọ okwu n'ụkwa, ha na-aza azọ ada na ọkpara, ha na-aza azọ mụbụ nke ọzọ. So ife nchọrọ ịkọ n'ebe a bụ Jizọs mgbe ọ bịara ije ozi n'ụwa ya na ndị ozi ya ụmụazụ ya so na-aga, ha wee hụ onye isi, ha wee fụ gịnị? Onye isi amụrụ isi na ọmụmụ ya, o wee mee gịnị? Ndị na-eso ụzọ ya wee jụọ ya ajụjụ ihe mere nwoke a ji kpuo isi. Jizọs wee tụgharịa wee sị ha na nwoke a emehieghị, nne na nna ya eme gịnị? Emehieghịkwa, kama ka ọlụ Chineke wee mee gịnị? Wee pụta ihe. So if you want, no matter condition if from where get that, okwusighi ma ọ bụ ị gasị why Chineke gịnị ka ihe jọrọ agara m nke ọma, gịnị ka m ji wee to take excuse. Chineke abụrụ mmadụ nke ị ga-enyebe excuse ụsa. So wee sị na ọnọdụ a bụ ka e wee nye Chineke gịnị? Otuto. Then verse 4 ebe anyị kwadoro okwu na-ekwu ịlụ ọlụ onye mere gịnị? Onye zitere anyị. Jizọs azụ na nyanwa aghaghị lọzi, o mere include his followers. Anyị aghaghị ịlụ ọlụ onye mere gịnị? Onye zitere anyị. Kedu ụdị uru ịbara Chineke? Kedu ụdị uru ịbara obodo ebe isi apụta? Kedu uru ịbara ebe a na-alụ gị dịka nwunye? Kedu uru ịbara na ụmụnna? Kedu ụdị uru ịbara n'obodo ebe a mụrụ gị? Ọ bụ na ịgụ ebe a Jizọs wee sị na ya bụ ihe nke ụwa, as long as ya nọ n'ụwa na ya mere gịnị? Na ya bụ ihe. Mbụ ị na-agba n'obodo dị mma. Kedu ihe na-eme n'ụmụnna ka ụmụnna dị mma? Kedu ihe na-eme na chọọchị? Ekwueza ka chọọchị ka abụzi ka eme na chọọchị. Kedu mgbe ị na-agba? What are you doing from year to year? 12 months of the year. A man just say what is happening in the community. A man just say na village ABC ebe amụrụ gị ebe a na-anọ gị. Na be nna gị. Ebumnobi tupu dịpụta gị n'ụwa. Kedu ụdị ebumnobi ị na-egosipụta? Hallelujah. Glory Chineke. Jesus will say, I am the light of the world. I am the group of joy number like a magazine. God don't ever. In a pocket lawyer. And I call you. When you got 1 young man. Go to Ubati. Mortuary attendants. Mabuna, our opportunity for that. I'm making it. Have see. Now for my 39. Come let's say again. Awesome Nilanya. Be careful what you are doing. Be careful what you are saying. Be careful how you are dealing with people. You got one man that I hate know how when you finish it. So you will keep it. What you are saying can be a some Nilanya. Try to amend your ways today. The man no tata never getting it. Now son, now so live, now so one, now so in it. Jezona, Otu Bochi.
ha ga-ahapụ ihe niile ahụ na-eme gịnị na-ala. But the time came. Samson bilie and listen abịala. Ike adọghị nwa nke mmadụ. So ụmụnne m, kedu ihe iji bịa n'ụwa? Gịnị ka ị na-eme n'ụwa? Kpatụ mmadụ aka na ntị. Kedu ụdị arụrụ ala ị ka na-arụ n'obodo? Ọ bụrụ na ị mụtara nwa, o wee bụrụ na nwa gị na-ege onye ọzọ, nne ọzọ maọbụ nna ọzọ ntị karịa gị, ma ikwe ihe ọ ga-eme o mee nke onye ọzọ, ka ị ga-esi wee nwatakịrị ahụ? Ka anyị ga-esi n'ọlụ ụwa nke ala, naanị ọlụ anyị ka a ga-eme nụ, a ga-eji cheta anyị. What type of work are you doing? Ụdị ọrụ ị na-arụ. Anyị aghaghị ịlụ ọlụ onye zitere anyị mgbe oge dị. Abalị na-abịa mgbe ọ dịghị onye pụrụ ịlụ ọlụ. Ọ dị onye ọ ga-achụpụ. I chegharịwo? Ị nabatawo ya? Onye nwe gị? O Jizọs nwe gị? Ka arụsị ga-adịrị Jizọs, onye bụrụ ibu njọ, ọ na-arịọ kọbata onye njọ Uchemegbue. Ọnọdụ dịrị otuto ngwa gị ntị okwu ya, gbaghepụ ọnụ ụzọ obi, si ya bata mgbe fede. Gasị abata na ruo wee pụta. Ọ na-agụ gị agụ ije na chọọchị ịma nganwuzi. Onwe mgbe ya bụ ife ga-amasị gị, mana mgbe ahụ taịm adịrọzi. Onwe mgbe a ga-ebu gị ebu, ị ga-aganwuzi. O nwere mgbe ị ga-aza eji anya na-afụ ụzọ nke ọma. O nwere mgbe ị ga na-ahụtazi ihe. But now you can move around, you can talk. Si Chineke bata. Onye zitere gị n'ụwa, Chukwu nwere ebumnobi o ji zite gị. O nwere ebumnobi o ji wee mee ka ị dị ndụ taa. Bụ mgbe ị ga-achịkọta ka e wee sị na ị mere ike gị. Si Jizọs bata n'obi gị. Si onye nwe bata n'obi gị. We are praying o. Onwe ihe ọzọ ka gị mkpa karịa ekpere anyị na-ekpe. Bara obodo uru, bara chọọchị uru. Ị gaghị abụ eze onye agwara m an island nwere ị ga-achịlata akwụkwọ mgbe a ga-asa gị akwụkwọ, e wee fụọ afa gị na akwụkwọ nke ndụ. Chineke, anyị na-ekele gị ekele n'ihi amara nke okwu nke na-enye ndụ, bụ ohere ị na-enye mmadụ na anyị nọ na-adị ndụ, ka anyị wee nụrụ okwu ndị a tinye ya n'ọlụ maka ọdịmma nke mmadụ, ịgba ọsọ wee gbata ihe a na-agbata n'ọsọ, ka ha rapụ ụmụ gị ndị na-ekpebi otu ihe a n'oge a. Ịdịrị gị ndụ naanị gị ka ijere gị ozi a. Onye nwe anyị nye amara a, okwu aka amara zuoro anyị oke, na anyị ga-abụ ndị a ga-ahụta ibu ọma mgbe ụbọchị ruru, site na Jizọs Kraịst bụ onye nwere ntị ịnụ ihe ya nụrụ ihe mmụọ nsọ Chineke na-enye. Onyinye nke a na-enyere ezinụlọ anyị nọ na be ha ka eji agba mma dịrị gị Chineke, ma anyị ekele gị ya onye ọma. Mma dịrị gị nwanne gị otu onye na idere m mma onye ọma.
Ezenkeliwe edema, edema neda edema o. Edema. Yes. Onye nwe anyị Chineke anyị na-ekele gị ekele n'ọnọdụ ọbụla karịsịa n'ọnọdụ anyị hụrụ onwe anyị n'isi mama. Anyị na-ekele gị maka amara nke ị nyere site na ndị niile bụ ndị ama ụmụaka ikwu na ibe ndị ị mere ka ha dị ndụ wee hụta mmemme nke na-enye n'isi mama. Onye nwe anyị na-arịọzi gị site n'ije ozi anyị jere site na ihe ahụrụ anya nke na-egosi na mama n'ọzọ n'ụwa. Biko nyere anyị aka bụ ndị fọdụrụ ka anyị wee chigharịa chọọ Chineke ma a ga-achọta ya. Anyị ayọkwa gị Chineke nke eluigwe ka ihe niile mama ga-egboro ụmụnne ndị a. Biko anyị na-aga n'ili dị nso, anyị ga-anọ ebe ahụ. Anyị ga na-abụ abụ 191. Ọ dị na ebere na abụ. Doili ka nsọ anyị na-arịọ gị ma kwee ka odibo gị bụ Beatrice onye a ga-enye arụ ya n'ime ya binyere Kraịst na paradaịs nke gị na ka o wee bịa n'alaeze eluigwe gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Naanị mgbọmgbọ mgbe ịdị ndụ o jupụtara n'ịhụju anya, o pupụtara egbutukwa ya dịka ifuru osisi, ọ na-agbapụ dịka onyinyo, ọ dịghị anọgide n'otu ebe, n'etiti ga-agbakwuru n'ihi inye aka ma ọ bụghị gị onye nwe anyị, onye na-enwe iwe kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Ma otu ọ dị, gị onye nwe anyị Chineke kasị gị nsọ, gị onye nwe anyị kasị gịkwa n'ebere, aga na anyị nye na ụfụ dị ilu nke ọnwụ ebighị. Onye nwe anyị, ị maara ihe nzuzo niile nke iru gị ka ọṅụ zuru oke dị. Abụ nọmba 50. Umebani'S onwe isi ọdụ.
All the man signal on a signal drop. If you need a signal for can buy it after what balance is I'll go for the walk forever. I can leave it. Did you find out? Ma Pentecosta. Thank you very much. It's all right. Onye nwanyị nọ ya n'ụlọ. Anyị eche ihe oriri ọma na a ga-eri n'ebe a. Ihe ọṅụṅụ a ga-aṅụ n'ebe a. Anyị ekpuchie ya. Onye ọbụla ga-erite ịdị ike nke anụ. Ma narue n'udo n'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Shabiga eme. Ekene anyị na-agara ndị adịghị anyị na-agara ndị Anglican Church niile. Ma ndị St. Bart, ma ndị St. Luke, ma ndị St. John. Anyị na-esente. Dịka anyị na-asị unu nnọọ. Ole eje na ụbọchị mmadụ na-agwa mmadụ na ọkwa n'ụbọchị ahụ ka ọ na-akwụ onwe ya. Ahụ ụbọchị mmadụ na-agwa mmadụ ka ọ na-akwụ onwe ya. Ọ bụrụ na mmemme anyị esoro n'otu, ọ nwere ihe ga-eme ka unu nọrọ ebe a. Maka na onye ọbụla nwere ka esi agụ ihe ya n'ebe ọbụla ọ nọ. Ma ndị na-agụ mmụọ, ma ndị na-enwe ebe a na-atọ, ma ndị na-eje ụka. Ọ nwere ka anyị si ama ha, ma ọ bụrụ na mmadụ agwara anyị. Ekwe eji ama onye so na chọọchị. O so n'otu anyị ji bịa mmadụ so n'otu. O so n'otu anyị ji bịa mmadụ so n'otu. Anyị ga-ekwere na nwụrụ anwụ gbaba ọsọ. Anyị ga-ekwere na nwụrụ anwụ gbaba ọsọ na ọ dịrị mma. Ka onye so na chọọchị dịka mama anyị tata. Ekwe anyị ji ama onye na-enweghị ebe o so. Ma chọọchị oso mara ịgụ mmụọ soro. Ekwe anyị ji ama ha. Ojeko eluigwe ojeko agbahakwa m. Ọ na-aga eluigwe ọ na-aga agbahakwa m. Ma ọ bụrụ na ọ na-aga eluigwe ekwensu lọchiela were aka odoko ụwa afụ ya isi. Ọ ga-asonwela ọkụ mmụọ. Ị gaghị eluigwe ijere ewe. Agwa iji ya. Mgbe eziokwu eji enwe ndị ike na-agụ mmụọ. Ndị ike a na-akọ ndị ụka ọnụ na-akụ mmadụ niile ọnụ in the name of egwu. Mgbe egwu eji ama ha. Onye ka obido ụka. Ịkaba ka ijewe ụka. Oke na-egwu akpa nnụlọ atọ. Ijere ka jewe ụka. Onye ka obido ụka. Onye ka hey! Hallelujah, anyị nọ. Ekele ọnụ eke. Anyị na-ayọ bụ onye bụ ebe o so ya sosie ike. Ebe anyị ma bụ ebe kachasị ihe niile bụ isonye n'usoro ụkpụrụ nke hey! Eke ndị na-apụta ụwa na nwanne akwụkwọ na mmụọ na-ekwu ihe adị n'elu ụwa. Ihe jizi Naijiria na-ahụ osisi azụ.
When go to shake the end everybody. We go only with the international passport. The actual one can go. You know the mention about that. Over there, that's a good part. Over there. But I'm going back at the if you don't put it down. If you don't put it down, move. Come on, I want to put it if you idea. More move also. More if you like you, I'm like this. More if you like you, I'm like this. Nobody there. Enjoy my celebrate. Ejida monkey horror me kuku. Oh, praising my Savior, praising my Savior. Abuja International, Abuja PLC. Biko Ogadro number. Everyone is working in Tani, and taking a quart to the money of money. Never would you need to do what you need me. Oh, call up and go to my civilian. They will say, Williams. And the one she helped us. He did more. Think about it. Umeremiye. Obaremuru. Umeremiye. That is why the road Momuka went forever. Manayama ebumi, manayama akpọmi, Mose abịa nwokem, ayọta abịa akọwa, ọsọ nga ga-aghọta ya kịta. Ama m ma abịa ka ọ kpọdụ mi, next time, orie ihe ọ ga-ebu. Ka egwuregwu ose ngwa kpọgodo mi ahụ, na ma akpọ, ya pichi n'imi, asị kabiri afọ ebere imi, ma ọ kpọwa mi. Waa! Ebe ọ landịrị n'ala, isi apịa ka dị ruo taa. Apaye kaduro today. Mayani no ngoro for peace. Amanya ka woke mmadụ bụ isi abọchi wee bi ụlọ apa. Wee pasi isi abọchi. Ọrụ ọbụla na aṅụrị na-ekele nwoke na ọgbalị ya.
ọnwụ onye mara nwunye ya bụnyere isi abụọ ya ga-aprezentị ya na-efe tụtụ na ego adọrọ nwoke n'aka. Nwoke jiri maka mmanya wee chuo onwe anyị wee chọpụta na ọhụrụ nwoke mere isi abụọ ka esi chọpụta. Nwoke wee jee ṅụwa mmanya nwụgide mmanya na nwunye ya esoghị na tata na chansị dụ ṅụcha mmanya wee rofuo otu mbaji a na-enye onye isi abụọ bịa. Nwoke nwoke huo otu mbaji a nwaanyị si na emegwere ihe ọzọ ewere ya mee ihe ụtụtụ. Nwoke ke huo mbaji a huo laba laruo nwunye iwe sị ya papa chichi kere mbaji e nyere ụlọ isi abụ ịpaga ụlọ akwa. Nwoke nwa mere ma ihe niile fụọ nwoke n'ahụ mmiri akụke were ụsọ na-achite ebe a na-akwa ozu. Oche niile dị ebe ahụ nwoke akwatụchara ọchọ mbaji ọ gagara ihe na-achọ ọsọmra dịka na m aghọta ọ chọgide ụfọdụ ebe ala ma ọ sị na anapụ nwoke ahụ ma gwa m ihe ewu ọ gagara ihe na-achọ ọsọ gara gwa m eziokwu na ya larụ n'ọba nwunye Beatrice ụmana mbaji ya ma ewere na ya ṅụchara mbịa chehuo ya na ya lara ugbo ahụ andị na onwe ego obere si ebe a gara ike nwaanyị atọghị mozi ya atọziri ụlọ akwa ọzụrụ aka mara achọtara ya achọta ụgbọgide nwunye ya ghara n'ihe ụlọ akwa niile gara n'ụlọ akwa ọ mmanya ka mmadụ na-aṅụ ebe ọ dọwara mbaji n'akụkụ. Onye ka anyị ji si na a ga-emegharị dis omenala ịchọ ibutere anyị isi abụ ji food n'ụlọ. Onye nke a dịsara ji n'akụkụ aṅụ nne ya onye ji ndụ mkpa bịa wuo megharị ya anya ọ dị aka onye mere fọwa. Dịka na ndị kwuru ezi vidio ka nnabata ahụ dịka asị n'ọka Enugu ọ dịka asịkwa m n'ọka ya ọ dịka asị biko ndị abalị n'ọnụ Rito wani so robo vile ya singule paliansi wanda suba. Alright. Every year passport. Every year we pay is good for the state. Again we are about 3 months. Hallelujah. Disease and of the always open on our woman, Nadia. You can't idea. Only I cannot. I must say, I need and God will come to bless you. In the name of Jesus. Amen. Iwe ụgbọelu ihe ji zọta onwe ya gote akpachiri ngwo. Iwe ego, iwe nwanne nwere ego. Iwe nwoke nwere ego ga-azọwa gị. Iwe egbu agbata obi iji akasi onwe gị obi. Iwe ụgbọelu ihe ji zọta onwe gị ka ego bata ga-gote akpachiri. You are already there. Ndị na-enwe nọ n'ọgbọ. Ndị na-enwe nwaanyị uru wetara na-agbapụ anyị. Ihe adịghị ọkwa. Ihe a na-ekwu okwu ya n'obi iji weta ya. Ọnwa maka otu ọdị. Obi iji weta ya. Anyị ekele na-enwe na-asị ada anyị gara na-enwe. Ada na-enwe ọrụ. Kama m ga na-asụ ụzọ ka ebe aṅụ gbara. Anyị gbara ụmụ aṅụ ibu. Oro na ikono si fanya na ọ ihe mwute mana nke ọma ka nọ n'ihu. A ga na-akpọkọrịta na-eme ọfụma dịka ndị ọgụ unu.
Vamos no lugar por aí, galera. Vamos para onde? Aí, logo. Vamos, bilhões. Traditional marriage. Traditional marriage. In Jesus' name. Because no. How can I be so? I know what I go to yes. I got no. Oh, 606. Yes. He got about people. And that they were Apa alon jawan lemo. But it's still there for the other side. But the power no go get like that. Oh wow! Yeah, they hear a lot.
cashless alaka tida obodo ori ego ndo mmadụ maka cashless la transfer obodo ụlọ eje ndọrụ anyị ma ndọrụ na ndị so eme echiche lọta ụlọ eje ya na-eme adịrịzụ ada wele enwe aṅụrị maka na ọ dịrị izu cha chara ya ọ dịrị izu Yes. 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 Oh, anywhere. Naliri. Ezego one. Ezego kisses. Ezego adreganamba. Ezego adreganamba. Cashless aura makai. All an ID kankara MC. Kanda muruma bevu. Office is on our money. Iro police, we go police tafu. Tawega la chipo ondona. You can do that way. Chipo go zero. Thank you so very much. What are you going to all I want to do is go again. Okay, shock or I don't wear it. I don't even let One.
I can teach case. Also, oh, to Nayana, okay, no. What do you think of the end of the night? Oh, you come back. What else was it? The Tata and the Tata, I have many people ever. Papa won't walk now, you here and go about it. I used to know like a ruby. But we are sorry. Almost ever. You don't buy a paper. All for whatever baby, not buying all the road of it. Oh, I didn't like all the one. I have soon done. There would have taken another time. I had done the banana Jesus. Thank you. Thank you. All right, because we're going to call her as a marathon on your able. I'm going to lose an ember. I'm going to be a man. I got a number. I can I'm from Bonoba, West, all the way from nowhere. I was in Uzuka, man. I saw the Kunuja do Namana Jesus. Take a look at her as a Kamema Noba Star now. Goes to where they as in car Obidigan. I need to wake and anything half of guys in the idea no not like one I giraffe you know Umebani'S family have a room away. Yes, you may host in that. I don't know why I can't say make a name, you. I want to find it to get you.
I'm going to tell you my brother Cornelius or brother Cornel. Brother Cornel, you was neck and egg. The whole was empire media neck and egg. When I see the kids rock a day and I'm Mao, now but when I see my baby attack about blessing. Where did it? Friday, on that Tony, at Nebo, I have lived with him, Uncle Jesse, and in a maroon, and people family, and Tani Nebo, Mandy Bondi, Nemeganeva, the Jania can because the poor are naked and last time I were one pa from Game on a Gifo, after Mombeba. When I did the Quaki, now, of one name of Candy Barras is the Koji, when I see any be fruitful and more bego of time or book on a jog of what you know, magical Magina Jesus. Eka I've seen a mother that I can go because you can't. Okay, they can number one of my cats, you know, is going to happy what they can do in Nanya. Name and you went in and I got also. I won't be going up. Because when I this way, my mom may go God in the where's one money to you? My mom, in fact, she's the mother. My mom from Umebani'S, she has taught us to stand on the path of the truth. She has taught us to lend helping hands to people around us. That's my mom. I can go. And she's a very disciplined woman. She's a woman of integrity, a virtuous woman. She's an example of a virtuous woman. That's my late mom. I can go. After 9, many people are going about the time. Everybody's about my niece. I was national dream the off my way. I said, I'm going to put a and the one I had Jesus. Can I go with the guitar? Don't remember. In fact, I am happy because my mom died. But at the same time, I'm glad that she didn't have a success. I'm quite off my so I'm sad and I'm happy that everything went well and I thank God. I'm just happy and sad. So I can go. I want to hear what they want to put in the friends again. Now, where we shall send the chocolate and the tune where Ben is known at. I'm just too grateful to them. I am just too grateful to them. She tell him how do I say those that will come around them, their time was well. Because I don't know how this thing will not be and their presence. I want to say a big thank you to all of them. Amen. I can thank you. Okay, they can number. I want to find it to get. Okay. I can thank you. It was neck and egg. The whole was empire media neck and egg. Where's an open up money bunkwenu? Nasi the Kajinoga de Ganama. I'm from Bunubara, my wife no Zuka. When I said you got what you have, boy, have no notification.
mmaji kwuru mmaji n'aha Jizọs oge esi na mmemme mepere unu ụzọ nye unu ịfụnanya zuru oke na udo tọrọ atọ ekene gị The thing when you don't give a flavor of Nigeria, it's a club. Biko mere ka ha na-eze mara afa gị na onye bụ. Afa m bụ Gloria. So, ekelekwa mmadụ ncha niile. Ọma bụ the fourth child to late Mrs. Beatrice Umebani'S. A na-agbakọ maka ya tata. So, ekelekwa mmadụ ncha. Ma ndị nọ na-eze ndị bịara ụlọ ikwu na ibe ndị ọgọ na ndị enyi ịgbakọta wee bapụta anyị maka akwamozu nna anyị na-asị ka Chukwu na-agọzie isi wee bịara anyị. Amen. Ọ ga-adị gị na mma agbahụrụ ejiwanụ gị ka gara mma gị si wee dị oge ọ dị ndụ ka ọ bụkwa ezigbo mmadụ to you maka na many people abụwa ezigbo ama n'isi ya sị na ọ bụ ezigbo mmadụ anyị wee na-ekpe ekpe na-asị na Jehova ga-anara mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma o nwere ihe ọzọ dị gị n'obi nwere ike ịgwa ha na eze ndị ikwu n'ibe ndị nchọ gị wee bịa ebe a tata. Ihe ọzọ na-agwa ha bụ ka ha si bịara anyị wee gụgwuo anyị akwa ma nọnyere anyị wee nyerekwa anyị aka n'ụzọ dị iche iche na mbọchị nke ha na Chineke ga-enyekwara ha ndị enyemaka ụzọkwara ndị ga-anọnyekwara ha na ndị ga-enyerekwara ha aka na ọzọkwa bụ na anyị adị m ekpe ekpe ka akpọkọtara ha maka ọṅụ kama ka akpọkọtara ha maka ihe ọṅụ ọ bụrụ ihe ọṅụ ka anyị eji ekpọkọtakwara ha ka be ha na onwe ha kwa ndị ga-enwe aṅụ ka ha na-enwe akwa na be ha so ka Chukwu gọzikwa ha na nke ha mekwara anyị nwere nwaanyị bụ very grateful ihe ha mere anyị. Ekene m gị ka anyị na Jehova ka o mere unu ma unu mesịa mmemme anụ a ka anyị na Jehova ka o mere unu ma unu mesịa mmemme a. Ihe nna ya Jehova ka o mere na mbụ ka o wepụla anyị ọnwụ anyị achọghị ka akpọkọla anyị ọnwụ ọzọ anyị emejugo sizie ka anyị achọzi ikuku ọṅụ na-abịala anyị agbakọpụzie ọzọ bụrụzie ihe ọṅụ bụ ihe agbakọrọ so ya ka anyị na ya Jehova ka o mere anyị ka anyị mesịkwa na akwamozu a ka Jehova megheela anyị ụzọ ka ụzọ anyị bụ ihe meghere emeghe ka ngọzi wee batakwara anyị n'ezinụlọ anyị. Amen. Ọ nwere afọ a na-etu gị etu? A na-etu m bụ Madam G. Ego bọs na-ekene gị wee na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma na afụgo m mbụ n'ụgbọ na mmemme a wee sị na unu zuru ka eme na-asị ide ka unu ọ ga-adị na mma n'aha Jizọs. Ana m ekpe ekpe na-asị na taata unu mecha mmemme ọ dị ka aja ka unu chịrị n'ezinụlọ a ị ga-afụ ihe dị iche na ndụ unu Jehova ga-emeghere unu ụzọ na-ekwere mma esi nso ụwa ihe ọ bụla bụ ife dị ụkọ n'ezinụlọ Jehova ga-esi na mmemme a wee meghere ya unu n'aha Jizọs. Ekene gị ọ ga-adị gị na mma.
Into I can Chetagon number or child Maya, young one man or okay, boom. He happy to phone, give one your conacho phone again. Bakamu to Progano. Everyone Maya to teach a phone my back. He wouldn't get the phone, give one your conacho phone again. And dog Abroni Ferren, Nambaji again. Here you are now, Ike Hurila, nice. Look at my Nabata, Cheverie, Nando Topia.
Biko nyaka nkene aga adịghị na mma biko o doro anya n'ọgụ ma ba ada na ezinụlọ na anụ ekene m unu na mgbe biko ana m akasi unu obi sikwa unu hapụ ịbakwa dịka ndị na-enwere olileanya n'ịma na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji igwe niile na-aga n'ụzọ biko gwana anyị ka mma njụwa gị ka ma ọ mee gị ka gị na ya si wee dị ka isi mara maka many people abụgwọ ezigbo ama na isi ya si na ọ bụ ezigbo mmadụ ebe o ji oge nwe ezumike maka na otogo ọ yara ọnya esi Chineke
Ekene mugyo. Because when go be the gina mema unu mefu no bo start. Thank God so much. Like everything got off. God gave us a good weather because we were like, oh yeah, Makamiri against even yesterday wake up millions so this start again millions so Chineke when you good weather. Mechendini ne bia kwaro no. It is a great thing to thank God. Ekene mugyo. Afro mbunu ba wesi no nuzuka eme. Na shinu jide ko njino ga do na mma. Ni na ndi bobo ndi na ma maka na shi ha jide ko haji. Wena baba na shi na mema tata. Ị ga fie di iche mu no mesia ya. Ọ ga Jehova ga esi na we mepere unu ụzọ. Ọ ga dị ka aja ko unu chụ. Ihe na ekwara nweta na ezinụlọ unu na ndụ unu ga-enweta from mmemme a. Ego boss na ekene gị ọ. Ọ nwere afọ na etu gị etu. Ife mere mmadụ eso. The whole Boss Empire Media na ekene gị. Wee na-asị na ọ bụ n'ịbụ mmanya n'ịbụ nkwụ enu na ihe bụ ọjị na eburu aka inu na-asị na ọ ga-adị gị na mma na-asị na ife ọbụla bifu ntụpụ na mmemme a ọ bụ mgbara ọ bụ okwu ọnụ ọ bụ ego ọ bụ taịm na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji n'aha Jizọs. Ekene m gị.
Uchemegbue onye ya na chedi na mma yere ga eme ya mba Uchemegbue zan question an kan chin no onye na chedi na mma yere ga eme ya baya no bo no wa Ebu ya kwa. Bibi alago. Bibi alago. That's